Igbo Igbo ndị ọma na-ege ntị, biko achọrọ m ka anyị kọwa, ka m kọwatụ ọnwa anyị nọ n'ime ya, ọnwa ọhụụ anyị bara. Asị m na ọnwa ga-amara Igbo la mma, ọ ga-adịrị Igbo la mma. Nrọ ndị Igbo ga-apụta ihe, nke ọjọọ ga-eso nrọ laa. Ise. Biko, ọnwa anyị nọ n'ime ya wa ọnwa ọhụụ anyị banyere. Achọrọ m ka m kọwatụ aha ọnwa a, ọnwa a kpọrọ Ọgọst n'okwu Bekee. Achọrọ m ka m gwa gị aha ya n'Igbo, ma kọwara gị ihe gbasara ọnwa a. Na nke mbụ, ọnwa anyị banyere ugbu, aha ya n'Igbo wụ ọnwa Fejiọkụ, ọnwa Fejiọkụ. Mana m gawa n'iru ma m ekeleghị ochie dike ke oke onye ọha, onye mkpụrụ okwe ọ ya mere ka ihe a doo m anya, onye na-anọchi anya ndị Igbo la United Nation, ọ ya nwa ji ọfọ ndị Igbo tupu ya ala azụ. Ọ onye obodo nke Chineke, ọ ya mmemme agwaghịla ebe a ka ụwa bidoro. Biko, tupu m agawa n'iru ịkọwa ọnwa anyị nọ n'ime ya mbụ, ọnwa Efejiọkụ, achọrọ m ka ime ka Igbo mara na ọnwa na-akpọ Ọgọst na mgbe afọ bidoro n'ala Igbo, na ọgụ afọ nke ndị Igbo lọwụ na ọnwa Efejiọkụ na ọnwa Ọgọst n'okwu Bekee ka afọ bidoro. Ị ga-enwe obere ndidi. Aha m Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa obodo nke Chineke n'okwu Bekee. I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State. Abụ m ezigbo onye Igbo. Abụ m Igbo bụrụ Igbo bụ Igbo. Enwere Igbo, nwere Igbo bụ Igbo. Iburu Igbo bụ Igbo, ọ ga-akarị gị la mma. Mmiri a ga-afa gị eze. Anyị abanyela afọ ọhụụ. Taa bụ abalị mbụ, ụbọchị mbụ n'ime ọnwa Efejiọkụ, ebe ala Igbo mbụ, ụbọchị mbụ n'ala Igbo afọ anyị bidoro n'ọgụ afọ nke ndị Igbo. Ọwụ n'ọnwa a mmerenụ o ji bụrụ n'ọnwa a ka a na-erisi ji. N'okwu Bekee, ị kwesịrị ịma na ji wụ king of crops. Ọ dịghị ihe akụmakụ nọ n'ubi ndị Igbo kacha kwanyere ugwu karịa ji. Ọ wụrụ ọnwa a ka Chineke ji ji gọzie ndị Igbo, n'ọnwa a ka ọ na-apụta. Onye na-eme mbịa ma na-agwa gị na ebe m si bịa anya wee ọpara, achọ m ka mụ na gị si wee ngọngọ. Ekwuola m na mbụ sị na ekele ndị Igbo kwesịrị bụ be m kara ekwe ya mma mma. Mgbe Chineke kechara nwoke nke mbụ ife, kee Adam nwaanyị nke mbụ n'ụbọchị nke isii ya, ya sị ha lee anya n'ihe ha niile o kere maka ịdị mma ha na ịma mma nke ha. Ọ wụ ebe ekele ndị Igbo si bido ya bụ ihe anyị nwakwu na-ekwe mma mma. Achọkwa m ime ka Igbo mara na ebe m si n'ụbọchị nke taa mbụ Olokoro, na ọ bụ anyị nwa na-erusu ji n'ọnwa mbụ, ọnwa Fejiọkụ, mgbe afọ ndị Igbo bidoro. Onye okenye sị na ọ ebe ụwa bidoro. Mụ nwa ji ụjọ dịka nwata mbụ na-asa ahụ n'afọ n'afọ mejiri ohere na-asị na ọ ga-adịrị Igbo mma na Eke, dịrị Igbo mma na Orie, dịrị Igbo mma na Afọ, dịrị Igbo mma na Nkwọ. Ọhụ Igbo cheta mma mma sokwu ya. Ihe ga-adịrị Igbo la mma ma Eke ma Orie ma Afọ ma Nkwọ. Em, biko, achọkwara m iji ohere a na-agwa ndị Igbo na ihe a wụ ọnwa mmemme. Ọwa ọnwa ka ala Igbo bidosuru, ọnwa mbụ n'afọ n'ọgụ afọ nke ndị Igbo mbịa bụ ọnwa Efejiọkụ n'Ọgọst na okwu Bekee. Ọ bụrụ na iriwe ji n'afọ, rie na aka ọcha, rie na ahụ udo, ọ na-eme iricha ibeku ebido. Ndị Ibeku na rie na nke ọma wụ anyị achọghị ịkwafe ọbara mmadụ n'afọ, maka na ihe ga-adịrị Igbo la mma. Ọ dịla mma. Ọ bụrụ ị nọ n'ala Igbo, biko, ebe ọ bụla ị gaghara ahụ ihe a, o rughị aka, zụrụ ṅụọ. Ihe ọma dị ya n'ime. Ọ ga-adịrị onye mere mmanya na mma. Mmiri a ga-afa ya eze. Biko, Igbo, ka anyị na-eti ịtụ anya n'akụkọ anyị, maka na ihe m na-akọ, onye ọcha kọwara m, ọ ga-ewuta m. M hapụkwana ihe m na-akọ kọwa nke nwa Bekee, onye ga-akọ nke m? Ọ na-emekwere nne ewu na-awọ ka nwa ya na-ele ya. Ọ bụrụ na m kọwa akụkọ onye ọcha, nwa m esoro m kọwa akụkọ Igbo ala. Ọ bụrụ na ndị dịka anyị adịghị akọ Igbo la akụkọ, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ.